Chitubelu. Welcome on oraifite. Igade. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, ugochitubelu ga-adị, ugochitubelu temple ọ ya adị. Maka na eziokwu akwa chacha ndị okenye dịka anyị fọnda mbaki ndị ochie anyị fọnda mbaki fọdụ esi gara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feta mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ wepụkwa chọọchị fa okwu n'ụka agakwa. Good day, viewers all over the world, lovers of Eze-Ana TV. I welcome you all in today's section of question and answer. We have in our midst an ordinary evangelist. Sir, you are highly welcome. Well done. Sir, please introduce yourself for our viewers to know, most especially those that today is their first time of joining us. My name is Ogbuefi Eze-Ana, ugochitubelu oraifite. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. You're welcome. Yeah. And before we proceed, is there anything else you wish to say to our viewers? Viewers all over the world, as you all know, anyị nọ n'ọnwa February. Maka ndị sonyere anyị na-aja anyị na-achụ ọnwa ọbụla nke ọnwa February na-aga n'ihu. Ndị niile sonyere na ya bụ aja echi niile bụ Mọnde ka ha ga-enweta ihe onyonyo mmalite ya bụ aja. Yes. Sọsọ ndị sonyere na ya bụ aja ga-enweta ya. Ụbọchị ọzọ ha ga-enwetakwa ọzọ ga-abụzi ụbọchị a ga-achịkọta ya bụ ụbọchị ikpeazụ n'ọnwa February. Echefuna na ya anaghị esho ihe ọrụ na social media, ya anaghịkwa esho testimonies. You know why? Ọ unnecessary. But I can tell you na aja a na-achụ n'igwe na aja bụ aja mbụ na aja ebute ihe aja esigoro na ebụ n'imirikite ndị mmadụ elu. Anyị malitere ịchụ aja ihe karịrị ọnwa ahụ na 2 years ago. O nwere ndị na-esonye na aja till date. As we speak, ọ nwere ndị bụ ugwu 2024 as a whole. Ha dị sure na ha skip for every 1 month. Ihe na-achị kọwara gị nwere ike dị na aja a na-achụ n'igwe. Kedu ihe anyị na-eme? Echi isonye na forward ọya 3 prayer request. Eme token donation to account number. I tinyezie afa gị na prayer request gị na altar na-achụ aja na-aga ọfọ na-ekwubu ekwu n'isi gị ụbọchị ọbụla ganye n'ọnwa February abụ. N'isi ụtụtụ a, ejegoro na temple jee gụọ ọfọ chụọ aja n'isi ndị sonyere elu. And distance abụrụ barrier. Ebe ọbụla ike anya wuru, ebe ọbụla ikuku lụrụ ebe a ike chukwu na-elu. Mana chukwu ruru mbadị, n'ọzọ mbadị. Gịnị ka m na-ekwu maka? Iche isonye na aja ihe ị ga-eme ewu. Echatị m na WhatsApp 0813 8243 871 0813 8243 871 maọbụ 0805 78 37 672 0805 78 37 672. Ọ bụrụ na ị bụ onye na-anọ na Awụcha site n'Eze-Ana TV maọbụ na YouTube, ị na-anya na screen ị ga-akwado nọmba na. Yes. Nke ọzọ ọ bụrụ na ị na-anụ olu m site n'Eze-Ana TV, ị laikiri nkụzi ihe na-anụ,
ma ọ bụ na o nwere nkụzi ọbụla anyị kụzigoro ma ọ bụ ihe na-agbagwoju anya n'ọdịnala Igbo. In fact, ihe ọbụla a na-akụzi gbasara ọdịnala anyị emetụtaghị aka na nkụzi anyị bidoro anyị na-akụzi over the years. Ije na our YouTube channel anyị nwere over 1000 lectures nwere ike ige ihe ọbụla ya. Kemgbe ọ bụrụ na wọchị anyị site n'Eziokwu TV, ọ bụrụ na o nwere Nollywood movie ọbụla ịwọchị na channel a, jee na Eziokwu Great Movies na YouTube ma ọ bụ ugochitubelu movie productions. Ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood movies ịwọchịkwazie ka ị na-awọchị ya na-emetụ aka na share button, na-invite your friends ka ha na-ajoin anyị na program a. Ka ị na-eme nke a, ka Chukwu Okike pụrụ ime ihe niile gozie gị n'ebe ọ dị ukwuu. Daalụ. No. Yeah. Let's go straight to the questions for today. The first one is, what is Eze-Ana and what can one do that will be referred as Eze-Ana in Igbo tradition? Yes, before Ghana Yabadu Parogo, today I'm dedicating today's lecture to celebrate Ofu Adi Igbo Jemon. Yes, Nyabonya Abo Onyanabo Ikejiane crack. Ikejiane crack Adi Igbo. Mana ona Onya Bonye Bayelsa State. Yes. Mrs. Ikejiane Clark rụrụ ọrụ na Federal Capital Territory. In fact, onwe onye ọbụla na Abuja, adịrọshọn nwere onye Igbo nọ na Abuja. Yes. Nọ na Abuja, nọgoro na Abuja like a year or more. Anụbọrọ story of Mrs. Ikejiane Clark. Ka m gwa obere brief before I come on, because today I talk I celebrate here. I talk I celebrate some of our illustrious sons and daughters. Mrs. Ikejiane Clark, if you don't know. Oh, there was a time when we created the Federal Capital Territory Abuja. Abuja can develop. Ọtụtụ ndị Igbo seized the opportunity to relocate to Abuja. There were so many places in the Igbo settle. Kazuamo to pass. A demolition. My many places, Midu Karimuma, so many places. Many places. Ndị Igbo na Abu. Ebe ọ bụla ha jere. Ka asa to Oswamo to pass. Ha mee business ha. A demolition. With some flimsy excuses nearby with the plants and so on and so forth. So many countless times. So ọtụtụ ndị Igbo suffer nnukwu setback. Yes, ihe ndị agwa ihe anọ m Abuja for years. So I'm an authority ịgwa ihe mere mgbe awa. So ọtụtụ ndị mmadụ ndị Igbo suffer so many demolitions, traders. So at a point, o nwere ofu nwa ada Igbo a na-akpọ Ikejiane. Ọ na-ewute m na ndị ọhaneze na ndị Igbo leaders anaghị celebrate ndị a. To me, Mrs. Ikejiane Clark is a saint. Ntị, ndị Igbo kwesịrị iwepụta ụbọchị eji celebrate ndị ahụ ndị gbara mbọ with love. Use all the opportunity maka ọdịmma ndị Igbo. Ekwesịrị ụdị ndị na-eto a na-enye ha award. Ọ bụrụ sọ ndị money bags ndị nwere ego ka a kwesịrị ide celebrate. Ka ngagharị onye kọrọ gbasara Ikejiane Clark. Ikejiane Clark na-arụ na FCT Abuja. So mgbe ọ bịa n'anya fụ ụmụnne ndị Igbo na-aka na oge ọbụla ebe ọbụla eji alụ afọ demolish, ebe ọbụla eji alụ ahụ demolish, o wee kpọọ ndị Igbo kpọọ ha nzukọ wee sị ha na ya ga-enye ha ebe ha ga-anọ ọkpụtọrọkpụ as an insider nọ n'authority, na ya ga-enye ha ebe adụrọ na plan, that is gọọmenti enwere plan for, so that no nwere any gọọmenti ọbụla ga-apụtanụ bịa demolish afịa. By so doing na ihe gbasara ịkụta na demolition ga-akwụsị n'ebe ndị Igbo nọ. Nke bụ eziokwu, she fought many battles and at the end of the day she achieved it. Ọ bụrụ na ije n'ịma Abuja ọfụma, n'ịma Abuja, ọ nwere ebe a na-akpọ Dede. Ọ na Dede ka e nwere the highest building materials market na Abuja. Go and verify. That's Dede awa. Dede reside there. Ịgbarata obere Fuka Zuba ebe a lụrụ international market, the biggest motor spare parts market in Abuja to date. Ebe mọfụma. Yes. So Mrs. Ikejiane Clark wee si ndị Igbo wee bịa kwuru ha aka ebe awa na Dede side. Nye ha massive land ebe a rụrụ ahịa Dede ụta. Then nwekwu ebe nwere asị residents
ebe ndị Igbo na-azụ afịa na ya bụ ebe na-ebi atara na ije na ọ bụrụ na ị nwa anwa nkịta jee na dede ma ọ n'ibia na Zuba ọ misisi keji and Clark wepụtachara Eze-Ana ịpụta na supermarket ebe a na-akpọ Zuba ebe a na-azụ pepas ị ga-afụ họl ha dekwuru ede immortalize ha misisi keji and Clark họl ị na-ege ntị so mana ya na-achọ ịkọwara gị bụ na sịsọ mba nwaanyị agbalụ ama nne nwere ọtụtụ ndị Igbo nọkwa na pozishọn inyere ndị Igbo aka n'ụdị ya maọbụ n'ụdị ọzọ ebe ọ bụla ị nwere ike inyewuru agbụ na-abụ ndị Igbo ọ bụrụ na ụwa ọzọ na nka nwere ọpọchụniti n'ụwa ọzọ ma ụkwụ ndị Igbo maka na ndị Igbo bụ mba dị nsọ ndị Chineke ji aka enwe maka ụwa adị agba anyị dụrụ ọ maka onyinye amara Chineke nyere anyị ka eji ebu anyị agha ka m kwụsị ebe a mana ihe m na-achọ ịkọwa ndị bụ ndị ọdịnaka Igbo leaders ọ bụrụ na ọ nwere ka unu si enye award Lutano Mrs. Keji and Clark yes with this name nyere ụlọ nwere ike dig more about her history then not as go many years ago but at least her family can still come and represent and collect that award then ajụjụ iji ejụrụ jụkwa ajụjụ ahụ ọzọ anyị jụrụ sị kedu ihe bụ nsọ ala ya na kedu ihe mmadụ nwere ike ime n'obodo asị na omejọgo ala na omerugo ala na ihe a bụ nsọ ala. Thank you. Ọ bụrụ na ije n'akwụkwọ Leviticus budogo na chapter 15 gbadatara ị ga-afụ ebe Chukwu Okike kwuru na ọ bụrụ na ndị nke ya kpọrọ afọ ya ndị ya were asụ ụmụ ya anyị bụ anyị bụ mmadụ na ha ga-edebe nsọ ala debe ihe ya nyere n'iwu na ya ga-agọzi ha ma ha irie dị ala nke bụ eziokwu bụ na ana na-agọzi mmadụ ana this land ị na-afụ ana bụ ihe na-ebia fruit ana bụ ihe na-ebia fruit wee mịa mkpụrụ mmadụ na nwee ihe oriri ọ ya kpatara na ọ bụrụ na a na-emerọ ihe asị ndị anọ n'oge ụgani so the blessings of the most high bụ na ana mineral resources niile bụ na ana ka ọ dị ị na-ege ntị so ana bụ ihe Chineke ji agọzi obodo echefuna na mgbe ọ na-agwa ụmụ Israel ọ sara ya ga-eduga ha na ana mmiri aṅụ na milk ị na-ege ntị so ihe ọma niile si na ana abịa so mana mmadụ idebe iwu ana bụ mmadụ ịsọ nsọ ana gịnị bụ iwu a na-abụ the 10 commandments Chineke nyere mmadụ mgbe o kechara o wee nye mmadụ the mandate si ya mmadụ ka ị wee biri n'ụwa a nwee aṅụrị na m na-ede gị iwu iri a bụ the cardinal points iwu iri a iwu nke mbụ na iwu ntoro iwu nke ịtọ nke dịrị Chineke ya na mmadụ adịghị asị ya mana iwu nke ịnọ na iwu nke iri bụ iwu dịrị mmadụ etu mmadụ ga-esi na-akpa agwa ka mmadụ wee na-ebi in harmony with fellow human being so in essence this iwu ndị a is for our own good so n'ọdịnala Igbo eji m n'aka na ịgbago ihe iwu ndị a iwu like ọdịnala Igbo frown at mmadụ ịṅụ iyi asị ịma na ịdị guilty ikweta ka ije ṅụọ iyi ọ dị nọ nke ịbụa na nsọ ala mmadụ ije zuru ihe mmadụ example ọ bụrụ na ije ebe atụrụ ihe elulu mmadụ debere atụrụ ya je mara atụrụ onye a n'ime ọfịa imere nsọ ala ọ bụrụ na ije gwuru ji mmadụ yes imere nsọ ala in essence ọ bụrụ na izuo ori yes ọ nsọ ala ka ọ bụ ifuru ihe mmadụ debere ije were ya without consent ọ alụ ka ọ bụ n'ala Igbo ọ bụkwa alụ n'ala Igbo mgbe ije na-ewu ọkụ mmadụ ibe gị anya ukwu ịmana a na-agụ ya mgbe anyị na-eje ụka ọbịa ga-ewu n'ọkụ mmadụ ibe gị anya ukwu before you go and steal what belongs to another person iwugo onye a anya ukwu if that thing when that's ọka onye a enjoy kwa this thing ije were ya anya ukwu because ọ bụrụ na ị nwere anya ukwu na ya you will not even think to were ihe mmadụ which the person have labored for and kwesịrị ịwụ of benefit to the person ije were so anya ukwu bụ ga-awụso n'ala Igbo nwaanyị zuo ori n'afịa ma ọ nwoke zuo anwụde nwoke ebe ọ je na-egwuchi mmadụ asị onye ochiji ọ ga-efesi punishment ọzọ ọ bụrụ na nwanne ga-edina nwanne bloodlines ihe ọ pụtara na ụlọ ama anụkọ gee ntị akọwara ihe bloodline bụ ndị agha gị na ha nwere ofu mmụọ jikọrọ ụlọ ije ha na vileji ụlọ nna asị ụlọ na ndị ama anụkọkwa ihe ọ pụtara na bloodline
example na by our own clan ndị niile anyị na ha na-efe ụlas mụ na ha nwanne ihe ọ pụtara mụ na ha ma anụ nwa mụ ha ma anụ nwa ị na-ege ntị etu a onye a nwanne so onye ọbụla asịrị m ọnụ asị na onye ahụ nwanne gị ma ọ bụ ka mmakwara ga-atụ etu esi nweta onye nwanne gị bụ onye a sịrị gị ndị Igbo na-akpọ nwanne ndị oyibo na-akpọ nephew cousin this one ndị Igbo na-akpọ ha niile nwanne yes so onye ahụ ọ ya bụ na-abịa na lineage gị na-enwere ike ịgụgide gụdo etu unu si bụrụ nwanne ya forbidden onye ọbụla anyị agụgido a sị na anyị agụ ya tiri over 5 generation and the over 5 generation you lost no contact so mana ọ bụrụ na onweghị asị gị na nna mụtara nna gị si na be ndị a ịmarugo is forbidden ma asị gị na nne mụtara nne gị si na be ndị a na unu nwere ikwu na be nne ụlọ ochie ịmara is forbidden so ọnwa a living person nwere ike itestify etu gị na onye asị wee bụrụ blood line you are forbidden so ihe ọ pụtara bụ na n'ime ejekwu nwunye mmadụ nke ọzọkwa bụ na imejekwu nwunye mmadụ imejekwu nwanne gị yes ọ bụrụ na ime ihe na-etu ihe abụọ alụ ị nwere ike sị na gị na-enwe bụ alụ agwaghị ezikwu nwe ọtụtụ ndị mmadụ nọ na ọfịa ruo taa esikwara ka ime na onye a mere na afrị maka na oke soro ngwe maa mmiri ọkụcha ngwere na ọma aka oke so ihe ndị agba alụ ihe dị na nwunye mmadụ ime zuo ori jegburu chi mmadụ ma o je were ihe mmadụ alụ ka ọ bụ n'ala Igbo then ime egwu ọchụ ime ego kọmiti mọda alụ ka ọ bụ n'ala Igbo ihe ndị a niile ihe dị nwere mana ime ihe kpatara ụwa ji wee dị etu o si wee dị kịta ime ihe kpatara na ndị mmadụ ada atụsị a ndị mmadụ na-etizi aka na so many things bụ alụ wee na onwere ihe o mere n'ọgai na ọ lụrụ gai ya n'uto na mmasị onye ndị mmadụ na-emeju ihe na mere ada atụsị a mana nke bụ eziokwu bụ ife ije ebe mmadụ paakịrị moto je buru moto ya nwe ọrait ya ọ ga-abụrụ na onye a nyere permission go and move this vehicle nye nke mana ọ bụrụ na ọkụ ije na ụdị stel je were ma ọ bụ ije nwere atụrụ mmadụ ya not permitted to do it gịnị bụkwanụ ịkpụ alụ ya ịkpụ alụ bụ o nwere ndị ọ dịrị ịkpụ alụ ndị ịkpụ alụ bụ enwere ndị bụ diọkpara ka m esi tinye ọ bụrụ na ka m nwere baịbụl ịma enwere ndị agbụrụ a na-akpọ agbụrụ Dibai ewee sị anyị na Jekọb na ọ mụchara ụmụ niile na ọ Dibai bụ diọkpara so na agbụrụ Libai ọha na-abụ ndị nchụaja ọha bụ ndị na-agba ụkọ between ndị mmadụ na mmụọ Chukwu ị na-ege ntị etu a ka ọ dịkwa n'ọdịnala Igbo abịakọ n'ọdịnala Igbo o nwere ndị ọgwụ ha na-akwụ alụ ọbara ọzọ ụlọ ịgwa gị nọọ ndị nri na-akwụ alụ ndị nri and the descendant of ịmara ọ na-abịa kwuo ndị nwe nri ndị mmadụ eche na asọ ndị wu ndị nri bụ the present nri ama na majority n'ime ụlọ ejebere nri Admeje state nri wu a very small town bi na valley ha enwere ọdụ ana ha in fact ha bi na valley yes ha dị very small mana a na-achọ ịgwa gị na ọ bụrụ sọ agụ ukwu nri ahụ ị na-ahụ enwere so many descendants Enugu ukwu nri enwere so many descendants of nri gbasara everywhere na anyị ndị nri na ọdụ ka ndị na-eje njem because of the cost of their job ije na-akwụ alụ onwe ebe mmadụ ji ekwu ụlọ ha gị onwe onwe afọ nri and descendant eje butuo eme ritual etu esi eme ya ije mee ya tinye aka n'ihi eme ya iburu alụ efe gị ị na-ege ntị onye kpatara na enwere nsọ na nkwado a na-akwadoro ya kpatara na onye agbụrụ Libai ahụ ọ na-akwado ije fe ofufe wee pụta wee fụ onye dara nọ ọ mara na onye ahụ adịgo ndụ ma onye ahụ nwere ahụ mana ọ dị forbidden na ọma atụ ọchụ ozu so mana ụfọdụ aghọta the history of that good Samaritan story ọ mara na onye ọ dị ndụ ma onye ahụ nwere anwụ and ọ bụrụ na ọ nwere anwụ o metụ ozu aka ịma na ọ dịrọzi ọcha ide ofufe that day so therefore o debere onwe onye ọzọ ọ dịziele ndị nwere ike ije metụ ozu aka nwe onye gbaziri wee fịa wee bụ onye ajewu na ọgwụ na ọkadị ndụ
However, for onye nchụaja kwadogoro ije chụaja, you are not permitted to touch corpse, dead corpse. Now, ihe ọzọ mekwa n'ọbụ na ndị nchụaja nwere do's and don'ts, enwere nsọ ndị na-asọ. Ihe a na-eme na be ụlọ nwere ike ọ bụrụ onye ka a na-eme na be anyị, maka na anyị na-eze nsọ ala. Ị na-ege ntị? So etu a ka ọ dị n'obodo dị iche iche, like ọ bụrụ na be anyị bụ Oraifite. Yes, esi m na agbụrụ na clan a na-akpọ Urudameshi. Urudameshi, anyị nwa bụ descendant of anyị nwa na-akpụ alụ. Yes, onye akpatara na whole Ezumere as a whole. Anyị nwa na-echi Eze-Ana. Anyị nwa na-echi Eze-Ana bụ isi ọzọ n'ala Igbo. So all my clan na-akpụ alụ. In fact, obere nwa na-eme ọdịnala be anyị ga-akpụ alụ. Nwa ọzọ sị na ihe a abụrụzi alụ mee the necessary ritual arụ ana. Ị na-ege ntị? Ekele ọrụ eke. So etu a ka ọ dị. O nwere obodo ndị ya awụ ijekwa, ọ dịkwara obodo iche like Ogiri. Like Ogiri, enwere ike ụgwọ one family mmakwa, ndị mmakwa na n'ire obodo Ogiri na-akpụkwa alụ. Ị na-ege ntị? So etu nke anyị nwa, ama m etu the history, etu anyị nwa si wee setụlụ na Oraifite. Ị na-ege ntị? Na ndị nna anyị ha na-esibu abịa akpụ alụ n'obodo gbara Oraifite okirikiri, ebe a bụ settlement. Before eventually our fathers, some of our fathers were settled here. Now here are ancient stories. Legacy. It was to ụfọdụ ndị rich were settled na so many places. O nwere onye nwere ike ịbịa ebe ịbụ alụ ma ọ ịbịa lụọ ọrụ dibịa. Ọ bịa dozie ọrụ ebe a obodo a fevọ ya settled. Ịmakwa na etu a ka esi wee nwee obodo ụfọdụ those kingdoms ehibere. Ọ bụrụ great dibịa bịara ọrụ n'obodo ụfọdụ. Ọrụchazi ọrụ n'obodo ahụ, obodo ahụ fevọ ya o setụrụ ebe ahụ. O nwere ka ọ nọzi ebe ahụ ọmụọ nwaanyị ụmụnwaanyị go na mee ihe niile before you know it, ọ dominate that place. O nwere ike mee anasịna na dibe na origin ebe o si wee bịa. Enwere nke ahụ story for another day. Mana ihe na-achịkọwara gị bụ na ndị ya akpụ alụ ụsọ ndị na ndị descendant of ndị nwere link nwere the power to do so. Ọ bụrụ ihe a na-aghọta n'anya na ọ bụrụ na ya lineage adịghị anọ into it, adịghị eme forget it. Thank you. Thank you so much. Yeah. The next question is, Nollywood industry always portray in their films a tradition whereby 7 heads must be buried alongside with the late king before another king will ascend the throne. Is such a good tradition, and does it exist in Igbo, like in Igbo culture? The Nollywood movies on ihe nyere ọdịnala bad name. Nke bụ isiokwu bụ ihe ndị ha na-akọ bụ abrakadabra. Some of these things you are watching na Nollywood bụ imagination of the writer of the script or the director. Ka m bidogoro na history wee mana ndị mmadụ ihe ji abụ nna aka akara ma akọwa ya ọfụma oke ọchị ọfụma. Na history ala Igbo adịghị enwe eze. Kedu ụbọchị ebido nwewe igwe? Kedu obodo ụbọchị ebido nwewe igwe n'ala Igbo? Is onye a na-akpọ Ogbuefi wụ former military governor of old South East region. Onye Ọnịcha ka ọ bụ a military administrator. All during his time, onye collected mgbe ndị ụka, ịmara ndị ụka bịa ruo missionary schools. Onye collected the whole missionary schools back to government, which Peter Obi, His Excellency, metụkwara ndị chiga back to ndị nwunye. All during the time of Ogbuefi ka o nyere ọda n'obodo ọbụla ga-enwe gịnị? Ga-enwe igwe ka o wee dịrị gọọmenti izi ịda coordinate ka ọ ga-abụ enwe the head ha ya abụ akpọzie n'ọka na gọọmenti enye ya instruction ọbịa pasizie to ndị ọ na-achịkọta. Originally ihe ndị Igbo na-enwe ewe opi ka ndị Igbo na-enwe. Ịghọtara ya? Opi ka ndị Igbo na-enwe. Ihe Igbo nweburu gboo wu eze. Ọ ya kpatara na abịa na-echi ọzọ asị eze Ugodinobi, eze Umanegwu, eze disa. Ịghọtara ya? Eze ka ndị Igbo na-enwe mgbe ahụ. Mana ndị Igbo nwere mgbe ahụ few kingdom like Nri kingdom and some few kingdoms ndị nwere eze. Bata iwe gị jakịja ego na history of Nnewi asị na Nnewi dị Orizu the third. Ị na-ajụzi Orizu the third, Nnewi ọ the third ka igwe bidoro since ekere Nnewi. Ihe na-achịkwa n'obodo ụfọdụ enweburu igwe like Oraifite ihe enwebeghị obi. Enwezi ọgwụ dịzinụ ka eje satụrụ adịbe Nnewi
unto say no senior brother. So etu a ka ọ dị nọ 1970 a ụfọdụ bido 1976 wee bido hụba igwe kpata na Oraifite igwe izi anyị nwere the late Udubaka of People's Club ama na ihe lota People's Club na ha nwe People's Club onye ọwa igwe izi Oraifite nwere. Yes, so ihe na-achịkọwala gị bụ na igwe ugwu creation of government so n'Igbo system. So ndị anyị na art film na-agba art film asịrị igwe nwụrụ n'igwe anwụọ n'oje wụta anyị ebute seven head ihe niile na-abụ ihe a na-eme ka ọ ya wee na-awọchị that film na-agba n'aka na-agba n'ụkwụ. Ya ka m na-agwa gị igwe osite agwụna igwe ọdụ na nkume igwe Eze-Ana mma one of ala eji seven head wee nye igwe Udubaka na Oraifite eji seven head wee nye kedu ka ha igwe wu ndị odogwu eji seven head wee nye. Ihe na-achọ ịkọwara gị bụ na ihe niile a na-akọwa abara kata ka stori wee tọọ ụtọ na-ege ntị. Onwere ndị Igbo na-asụ nsọ ala onwere ebe eji isi mmadụ onwe obodo ọbụla ji isi mmadụ wee nye igwe ịma that was done in error. Ọ bụrụ na Igbo dọ nọ sọpọtụ udo ịgwafu ọbara ihe niile awụ imagination ihe niile awụ ụlọ obodo ebe obere manọ na west mana Igbo ejiri isi mmadụ enyi igwe hapụ ihe niile a na-akụ ndị mmadụ just kọọ ihe sọrọ ha. So enwere ihe dịka na-eji isi mmadụ sabụlụ wee na-enye igwe ihe niile abụ ihe igwe bidoro n'oge ị ga-ajụ onwe kere mgbe igwe bidoro the word igwe kere mgbe o bidoro. Igwe a na-ekwu na awụ 70s every 70s 80s ka e nwere igwe before wee eze ka a na-enwe mana mgbe a na-enyi eze nwere isi mmadụ enyi. So onwe onye na-asịrị na-eji ebute isi mmadụ ihe niile na stori ya eziokwu na-atọ mmadụ mgbe gboo mana ndị na-atọrọ bụ ndị atọrọ as slave trade atọrọ ha. O nwere ike onwe onye na-eme ihe slave trade ọtụta ndị mmadụ delee ha asị oru ọ bụrụ na o were isi wee nye igwe ihe niile abụ a na-art film ma ọ na-ede stori ụfọdụ ga-etinye sọntị ga-eme ka dịtị na ihe na-agba n'aka na-agba n'ụkwụ ya. So mana ụdị ihe na-etu ọnwa ọnwa onye si na-ewere n'ọdịshọn o nwere igwe ya gwa m igwe ebe etiri seven head n'ime kasket atara gọọmenti akwụnye ego na-ege ntị awụ lawless nation nwere ya ọwụ nọ nọkịta neta mmadụ agba gị na-enwere igwe a na-eri seven head gọọmenti agara ịba kpụrụ ụlọ ndị niile arịa aka gọọmenti akpụ ụlọ ụlọ efesi nwata charge. So ribe a adọrọ daalụ. Thank you, sir. Sir, they are saying that actually it's not an open art. They are not doing it in an open place. They will just secretly do that and bury the king. But you're just trying to let us know that it's a fiction act. Imagination of the writer. Are we animals? So really now we on our way okay our own system of governance near bad name. Here now we don't have a people. What the man on every day get to go 1 year. I think I was near your history. Ọnwa onye nwere ebe o setara ụdị ihe ahụ ma o setara ma ori ya abịa nọ n'ihu aja ana nwa iyi na ya nọ were living witness onye apụta 500,000. Thank you. It's a big challenge though. Yeah. Thank you so much for that eye-opening answer. The next question is, can someone that stays abroad answer his call in ordinary way over there? Thank you. Nke bụ eziokwu bụ na ime anọ ụlọ ọdịnala na mba dị anya maybe in America ma ọ bụrụ obodo wee na-asa ya akọrọ ọ dịrọ possible maka na enwere okwu dị na mba na-eghere mba nri nke mbugolo bụ na enwere some materials the livestock and some materials ị nidere iji wee na-arụ ọrụ as dibịa ọdịnala ime nrodo obedia the environment adịrọ conducive ije dọwa anyanwụ na eze elu mebe nke a na-egbu ọkụ. And don't forget those countries in those developed world, some of them will animal rights. So of which now there was some certain condition. Before I permit you Igbo animal, or you go to the slaughterhouse and buy in kg. So other condition because some good number they get them hang on even animal sacrifice. Hang on, something abroad if you had used to. But we Africans, we are used to it. Thank you. Thank you so much. And this question now, does miracle exist? We would like to know because rumors are going on social media that
that miracle doesn't exist. There are so many arrangee in, we would like to know, does it exist? Thank you. Here will the mother to answer the story straight, bro. Does miracle exist? Yes, miracle exists. But ọbụrụ na ụdị ndị mmadụ na-eche na-ege ntị. Ya ọbụrụ na ụdị ndị mmadụ na-eche na miracle si eme ka o si eme. One, ka mmadụ ga to the point of raising the dead. Ọ bụrụ na mmadụ nwụrụ, doctor si na ọnwụọ na onye a na-ebit, the heartbeat is no longer. Mana na enwere ihe a na-akpọ the spiritual umbilical cord has not been severed. Onye dị etu a, onye nwere the power can call back the spirit back to the body, because that simple means the spirit left the body. But if the spirit is still attached, the spiritual umbilical cord is still attached to the body, if you have the spiritual power, you can call the spirit back to the body for a purpose or the person. Man, the spiritual umbilical cord has been severed. Now, what is severe gear or the person? Like one of them, what you can see now, those who are doing a mortuary, Abba can I school. Males from sudden or turn on to the body, then the spirit cannot come back. That is why I challenge anyone on us there, man of God, to go to any mortuary. Yes, if you those who go there, let's say months. Now, go now Jesus, because I didn't know other possible. Only with the 1 million. Because that spiritual umbilical cord has not been severed. But although the man could be no law without to confirm on the then within few minutes or even an hour, somebody with the power there can call the person back if there is need. If there is need for the person to come back to life, or the possible. But one that the spiritual umbilical cord, but one is beyond, there's nothing you can do. That is truth. Then again, what is called miracle? The human knows of it, which you merited, they knows of it. Mana na-enwere hindrance ka mmalụ ga na Bible. Mana ya mana nna like iji nkuzi mgbe kwoturu akwụkwọ other spiritual books Igbo. Now, ọ nwere akọla ya akụkọ maka na gbasalụ ihe mere akwụkwọ Elijah bụ Joshua kpere ekpere na Bible. Ewee sị na ya chọrọ ka abịa za ya ekpere. Ewee sendie an angel ka ọ bịa za ya ekpere anwa butere ụsa ekpere anwa azaria. Ewee sị na Prince of Persia ka ga mmesi were is a spiritual entity but all from the negative side. Ihe mma bụ ya ka nwere na language ma kpọọ ya ndị amoosu. Ye go by one the Bible nation. I can't remember the chapter now. King of Prince of Persia hijacked that angel. Angela dị ebe pụtazi onye eziri ozi wee na-asị ya n'otego aka esipụrụ eke ebuterie ụgbọ ekene ayọ na ayọ enyemaka mana na Prince of Persia hangiri ya. Ị na-ege ntị. So ọ bụrụ na o nwere ife ọma dị n'ụzọ gị na-abịa na which you merited, but because of negative vibration hang it, onye nwere the power nwere ike push away that negative vibration. Now that thing na-abụ oke gị rugoro aka atụrụ ọbịa to you is miracle, right? Yes, because that thing originally without the intervention of that great personality it wouldn't have come. So it's a miracle. It's all the possible. Again, what is miracle? Mgbe ị na-aya ahụ ijekwa onye ina-eshiva, ijekwa onye mbiba mgbọrọgwụ na mkpa ahịa, onye enyere onyinye bụ ọdụ abụọ n'ihe gbasara itreat that particular illness ị na-enwe. Ị bịa na bie o wee were mgbọrọgwụ tie mgbọrọgwụ 1 or 2 ndị ọ fọrọ afọ na ndị o siri esi were apply ya gwa ya etu ya esi yuzuo ya iwe nwere onwe gị. Isi that one not a miracle. Nwaanyị na-achọ nwa maka ihi na ọya dịgasị ya n'ahụ, onye mmadụ mara what to do wee mara na o weta 1 or 2 chikọọ ya ọnụ na ihe anwa infection anwa bụ problem na ahụ onye anwa na ọnwa na infection ga-aga marụzie na ahụ ya na di ọ dị n'ọda ịmụta nwa ti ha na ahụ ha na-abụ ọ dị na n'ọda ha wee mụta nwa. Is that one not a miracle? That one is miracle. Mana ọ nwere something ndị mmadụ na-emezi arrange anyị na-ekwu maka ya. Ọ bụrụ na somebody kwuru isi from back
Yes. And medically, it will see the possibility because now so many organs and cells they connected to the A4 is vastly damaged. That's how they go through damage to the extent that now in one of the can see where they give her back in that state. Then and what the headache miracle I am a miracle game over. I will surgeon. Such then when he came replace those organs the dead. And that one is also miracle. Man no onye buru isi from birth and all the organs because now attended to very easy on time. Where that's any devastated to the level that now everything had got damaged. Okay? One of pastor emeke onye afọ ụzọ instantly in the name of Jesus. Onwe pastor Mariano ma akpọtọ dị onye buru isi from birth o mewe 1 million. Onye emewe. Mana ọ bụrụ na mana ana m achọ ịkọwara ndị mmadụ kwụna what how things work. Ọ bụrụ na mmadụ nwere na any sickness, then a spiritual person be gifted in that aspect intervene then we speed there that particular healing or they faster than that one is also miracle. Mana enwelu ihe wu kwesịrị ime na o nwere nke bụ na enwere ihe nwere ike ime and that ọ bụ ịgwakwa gị na medical doctor treat onye ahụ adụrụ ahụ dị ike ọkwa miracle ị nwere idea. Yes, all miracle because no n'ike Chukwu ka o ji wee malụ 1 or 2 ọ ya etinye o wee nwee because ọ bụrụ na o mere onye ahụ so that is miracle. Mana ọ nwere ihe ndị mmadụ aghọtara ihe miracle. O nwere ihe ndị mmadụ na-eme expect nke ahụ ignorant na ihe etinye n'ọtụtụ nwere ihe ị na-alụ ị na-afasị na-ekpe ekpere na-ehe okwu n'iteta n'ụtụtụ under pillow gị $4 ụtụrụ kwụsịrị ị na-ege ntị ihe ndị abụọ ihe niile ahụ onye na-eme expect ihe dị etu ahụ aghọtara how things work because it can never happen. So o nwere some claims the so-called men of God na-claim na n'ụlọ ụka ha and their destinies ndị a na-eme na ihe ndị a bụrụ real kama na onye riri na-eri gị. So ị kwesịrị inwe uche dị wise ị ka agwụ ma dị umeala dị ka ndị ọ bụrụ na ị nwere spirit of discernment ị ga-ama nke dị possible na ọ ga-eme dị mara nke dị possible na ọ ya eme and maka na ị nwere knowledge of how things work. So o nwere ụdị ihe ahụ mmadụ gwa gị ọ dị ka na mmadụ dọkịta gị ọsọ na nwaanyị enwere wumbu nwaanyị enwere wumbu di ihe spank out di ewu 0 ya atụrụ imesịrị ike nke m ọsọ ụmụna nke a bụ abarakata abụ ma asị na nwaanyị wuveji nwoke emetụbara aka nnọkọta ọ dịrị ime dike nke m ọsọ nke a bụ abarakata abara kamara ịmago na oteghe ụka kọwara ya abarakata abara ị na-ege ntị so ọ na-emezie ndị mmadụ na-ebelivuzi n'ihe adịrọ possible because na ụka bidogo na asị bido nsịba asị na beji mara dị ime Jizọs na nwoke emetụ ya aka na wuveji adịmụ na gị mana ihe awụ abarakata abara you know why? Most of the Kaikos here, but I got the pattern to go out, which is not possible. Thank you. Thank you so much. The next question is, what is the benefit of dating to marriage? Do you think that dating helps you choose the right partner? The world we are living now is no longer the way it used to be. During the time of our fathers, what I can say, abụrụ ya nọkwa ezu ori abụrụ ya nara agba abụrụ ya nara agba n'iro abụrụ ya nara emezi mgbe anwa nwatakịrị ọbụla na-eme ihe ọ na-eme ihe na ya chọrọ iweta shame to his family mana nwa ise jigo kịta ihe afụ nwatakịrị si n'ezigbo abụ mana social media mebiri emebi ihe afụ nwata nwaanyị nne na nne ya azụrụ ọfụma ọgbago Lagos enyi ya nwaanyị ebunye n'iyi uzu ọgbado idokwu nna bụ ya ụmụ ihe artificial a otinye aka n'iji aka na-agụ onwe ya aka ọ bụrụ ihe a ka nne na nna ya zụrụ ya ka ọ bụrụ mana ajọ ụkpa ahụ jeje na-akpa friendship dị na social media o wee ji amụzie onye lelele a wee tizie n'ihe a na-alụ lelele so onye na-etu ahụ isizie ka ije nụọ ya ọtọse n'ọnwa Mr. and Mrs. Okeke onye akaba edo ọjị na ha na family a bụ ezigbo family ịmụọ na nwa ha nwaanyị elega ele
maka na nwa ha nwaanyị nọ soshal midia dị ma odurie na ọ bụrụ ozi nne na nna ma odurie ọ bụrụ ya ha ma odurie ka ọ bụ so a nọ n'ụwa soshal midia a nọ ga-adara zụgharịa na-ege ntị so maka ihi ihe ada arụzi na agbụrụ mgbe a na-anụ na agbụrụ mgbe a adịghị eme nnene ị na-ege ntị mgbe ahụ mmadụ wee kesị Mr. Okeke na this is my uncle ya kerechazie uncle ya dị mara ya na-asị ya Mr. Okeke this is nwa my late brother anyị bịara be gị na o nwere ife anyị chụbara ọgbụata na be gị anyị wee jụọ na ewesị nọ na be gị anyị wesị ka anyị bezere agbụ maka na mana a na-enwe agbụ asị na agbụ awa ọgbụ dị mma mgbe a na-enwe anụ na agbụ mana kịta aka nwere agbụ ngozi na onye amụti nkịta nwere ike ojezi na Lagos azụgharịa ya bụ sizie na agba ahụ so onye nụzie na utine nụrụ na agbọ dị mma ịmụọ na-elesigo gị ihe ọzọ ị na-ege ntị so onye akpatazi na gị nwa nkịta azị abụrụzi agbụ ma family background ya ka ị na-elelesi nkịta azị na the person in question ka ị ga-arụzi gị na-ekpa nkata ị marụ ebe o bilọngụ like ọ bụrụ na ọmụnwa ihe nna awụ mụ na gị na-akpa nkata adị m eche eke ma iso na ndị a na-eyi ụzọ na-aja ka ha awụ onwe ha aka ị na-ege ntị ịfụ ụdị nwaanyị a na-agba ndị a na-ebugharị dido nwee dị a na ndị a na-ebugharị kukumba ịfụ ha na-agba maka ndị eletọ ga-eletọ abụrụ ndị anyị edebe maka ọnụnụ so mgbe a gị na onye a na-akpazi nkata ka ị na-achọ ka ị malụ ụdị laịfụ o bigoro na-achọ ka ị madụ mentaliti ya for example ọ nwaanyị ya kịta anyị gị na ya na-akpa nkata ọ sịghị na ya chọrọ ọbata bụ ọgụ abata ọdọ gị na ka na-akpagoro nkata na-asị gị na ọ ga-adịkwana mma m fere teke vakeshọn ọ bụrụ US ege vakeshọn ma ọ bụ asị gị gara ka eje spa keta m na-ekwu ka mụgo ụmụ ihe niile ọ na-agwa gị uwe ebe we have to spend money ife ụdị laịfụ onye ya na-ebi ma fụ na onye a na-adakwa ebe ahụ ebute o nwere onye mma ha na ọfa naturally ị ga-emeri ya ebere my intention bụ na m na-emeri ebe for the fact na ọ bụ an offer na one like oh so sorry like mbidogo meri ya ebere mana mgbe mụ na onye akpaziere nkata wee leke nkụzieri na ebe ọ na-achọ ịda abụrụ ebe anyị ebute so onye na-asịsị ọ bụrụ ije oge oke si oke ka ijedụrụ nwa anọfa na nwe Mr. Mrs. Okeke na ọwụ anọfa na ọ ya eruwe isi ọga ịma ọ na-ịzọ ịgwụkwụ na nsi abụghị na-ege ntị iruzie ebe anyị fụ na mentality ya abụrụ na mebi ihe ọ pụtara ihe ahụ na ụdị ndị ọ na-eso ị na-eche na ọnwụnwa ogbenye nwa anọfa na ya na-ekwu iche na test ya adịlo mana gị na-akpazi nkata so ọ dị mkpa na ị ga-edekwa onye amalụgo mentality onye agha ma ọsị n'ọbọn stret ọga so n'ọbọn stret mana Brazilian hair a na-ele ebe bi 300,000 ụdị ebe a ka ị chọrọ ịda mana ọ na onye akpazie nkata ma na onye ya na-asị gị no this thing is a waste of money can we invest this money on this na-ewe bringing something to the table Auntie, I wonder what you are bringing to the table is your private part. What did he bring? In again, private part, very, very cheap. Or the guys that bend that show 1,000. Okay, Manamona, now I need to bring new ideas. Okay, and I say, oh, that's in this game, but I didn't to me. Of media send bottle. About a guy go you number 3. The one water in that business. What do you go bring? Customer service. What do you go say? I notice a customer. Customer bata o nwere ebe m na-eji ego ihe mgbe m na-apụta ka m gwa gị ndị a na-ebi ụzọ ebe na ngochi ihe na nke nwaanyị a pụta na etos ma ga-egoro m nsọ m nkere m ọfụma mkpagwasị thank you for patronizing us mogo be happy that special greeting ahụ na thank you ọ na-agwa m na-eme m prefer as ideje na shop ya mana onye nke ọzọ ọwụ after all na-elesigo gị ihe ị na-ege ntị so that thank you a bụchara ị na-ege ntị so customer service ị na-akwụ m first bank ya ị na-abata arịta thank you sir ebeghara ọrụ ụzọ ị na-apụga ọsọ thank you for banking with us gaa agbazụgo machine na-ekwu nke na ndị sekuriti na ọnụ ụzọ ga-asị thank you for banking with us so ọ na-enwere ihe inyere m mgbe ndị prefer ya to bank with you na-ege ntị o nwere ebe njere ịmara a na-aracha swit na bank ị nwere idea esogo lacha swit a na-aracha swit o nwere ndị amara na-agụ tii na nke ọfisi maneja na nke ahụ level gbagọtakwu mana swit na Port Harcourt abụghị many places ịbịa awụcha ya dị ocha na kanta ebi na-ewe na-alacha ọgwụ agbagọtazie ije na nke manya ya ṅụọ tii ị na-akwụ na line na ọhịa bata ije n'ọfisi manya nọrọ ọ sịghị ego na-ekechọrọ ikwuo onye chi na-azụ wetara gị ego nye
ndị mmadụ ya kwụ ala na iwu ga mbere okwu gachi ike ọ level. So mmiri ka m na-ekwu maka ya. Ọ bụrụ na ige ntị ihe m na-ekwu maka ya bụ na anyị eme nnene na egwu adagoro egwu nchichapụ anya. Ọ mgbe mbụ ga na-asị nkịta egwu adagoro egwu nchichapụ anya. My brother, shine your eye. Thank you. Thank you so much for that eye-opening answer. The last question is, I've come across some people threatening to deal with their ex, all because it didn't work out with them. They broke up, maybe their journey to their marriage, it didn't work out. What do you have to say to such people? What's your answer? Thank you. Ihe na-achị kọwa bụ na nke awụ akụkọ mmango ndị ya. The truth of the matter bụ na all if it did not work out, it did not work out. Ọ bụrụ ihe eji threat eme. Ụfọdụ ya sị na ya mee nke a if you don't marry ya ọ gbara ọtọ ṅụọrụ iyi n'anyanwụ ọtị mmegheri ka ị na-emegheri. Ị na-ege ntị mmegheri ka ị na-emegheri. The only way ị ga-eji wee na-asị na n'iji iri ogo. In fact, ndị na nwunye nụrụ onwe ha na-emecha gbasa a na-aṅụ iyi gbaje gbara ọtọ na anwụ ịgbacha ọtọ ihe na-emeghe a na-emeghe nwere onye gbara ọtọ ofeke. So hapụ that one empty threat. Ị na-ege ntị ọ bụrụ onye asị ya nwụrụ ọnwụ. Now ị na-achọ ịgwachi na di na nwunye nụrụ onwe ha merie ego mụta nwa na-emecha gbasa mmadụ ara anwụrụ ya tọgles ọkụ na mmadụ sịrị awịma mana ọmaịdọs onye gị na-eme ihe. Ọ bụrụ na mmadụ sịrị gị ya ga-alụ gị mmadụ bịara ime ego gị o wee sị biko si eme na ego gị dọtara ya si eme na ego gị na ya na-abịa ime ego nke ya then gị nwa ka ọ dịziere gị nwere uche gị nwa ka ọ dịziere osi okekere what are your plans o wee sị gị na mmadụ bịara ime ego next month o wee sị gị mba ga don't accept that proposal na ya na-abịa ime ego next year or next 5 years ma na ya na-achọ ije bute ike na Burkina Faso ma ya na-eje Mozambique ije bute ike. Now ọ gị ka ọ dịrị ịma na ihe echewe onye jere ibute ike ịdịbọ ọshọ mgbe ọ ga-ebute ike bata ị ga-ekwuru onye bịara ịbịa next month ndara ego the church is yours. Ị na-ege ntị so ọ bụ onye decide whether ma ihe echere ya. So ọ bụrụ na onye nke a tinye next month ya wasị mba this week na ya bịa kụọ aka na bọọlụ mee ego so be it. Mana ọ bụrụ na ọgwa o nyere gwa ahụ na ya gị hapụ onye a nye reasons adịghị nwa na onwe olu na ihe asị onye nke na-abịa next month ya abịachi na ka ichewe onye nke ga-ahụ ịnya pọpọti. Mana ya na-achị kụwalụ gị bụ na gị na nwoke enyere then ọ mechazi ọ dabara ọga ntị ihe na-agba ọtọ ị na-agbara onwe gị. Ị na-ege ntị ị na-agba ọtọ n'anyanwụ na-aṅụ iyi ị na-agbara onwe gị. Ihe dị na Sokoto dị na Sokoto. Ihe na-achị kụwalụ gị bụ ị na-ayọ iwe uche malụ truly what do you want. Ebe ihe a nọ wee jide onye abụọ na ọ bụrụ na onye a na during the time of relationship kedu ihe bring it to the table. Ọ gụwanyere ya ego o ji wee na-azụ ahịa o mechaa ọ hapụsị ịnụ gị rie ego gị gaa ị nwere point dị iche. Mana ọ bụrụ na the basis ma ọ bụ n'oke na iji gbata loan ma ọ weta ego wunye ihe na ọ ya anụ gị emechachi ọ nọrọsị gị rie ọnya rie ndọkọrọ rie ma ego gị ị na-abịagoro ka mmụọ gbaa ya ụgwọ on the ground na n'inyere ya ego and gị na-ekwuru ekwu na ego a bụ ego loan ị na-enye ya. Ị na-ege ntị then ihe ga na-akọsara mmụọ bụ n'inyere ya ego for loan and nọọsụ na ọ ya akwụchi ya na ọkwụrụzi gị na nke a dịcha. Mana ọ bụrụ na ị bịara na mmụọ na-asị mmụọ na onye ahụ enyi nwoke mụ na ya na-akwakọrị na-erikọrịfụ na-ekwu nọọsụ na ọ ya anụzi gị doesn't make sense. Mmụọ adịghị ụdị ọbụla. Ị na-ege ntị so gị nwa na-anọ n'anyanwụ na-agba ọtọ na-eme mmegheri na ụdị ha adọ. Ị na-ege ntị ọ bụrụ na ya nwa na onwe ya nwere ka o si wee napụ oke gị mana ọ bụrụ na gị na-emekọrịta gịnị ka ị na-ebring to the table. Kedu ihe ị na-ebring to the table iji chee ịgba ọtọ ya nwa ọ na-egoro ude na ide sweet you ide sweet him. Now on top of that ọ na-egoro ude ọ na-egoro ncha fon ị na-eyuzu nyenwa na-ego akwụ ị na-eyi nyenwa na-ego esi na ị na-agba ọtọ na-aṅụrụ iyi ọ mmekasị. So if I adro so I will advise you learn from experience. Ọ bụrụ na ịtụ ọsọ before a break in your heart then learn from the mistake. Next time be careful of whom you are trusting.
who you trust. And then, as no corrupt and you fear my peer. Then a Malusia actually carry HR. And I will advise you, let me be very honest with you. I will advise you before you go into a relationship with anybody, first of all, both of you should sit down and define what you want. Define what you want. This relationship, is it just for fun? Or is it a relationship that will lead to marriage? Now, I will not lead you to marriage. What are the options? Okay, yeah? Or like the separate ways or conditions. Just define it. If that one is well defined, so be it. But I will not because of no one. What of okay? I want to get a good on ya. Okay, there. But you will talk that secret about you. Your dirty lifestyle. More talk that. Your bad character in a high. So here I just see we are for the fact that also good or ya no. Now we'll discover the true you. So because of that, he got cow where he get busy cow warrior on to say no good. Who does that? That is it. No, they are not okay now. Maybe after all they go or your choranga. Okay, tomato. I would have that. Where will tomato? Get the red. Tea there, good to my see milk in against me. Olusian this city buy you quickly. Olusian boy, the boy, yeah, here knows you what I go to you. No, I can say if you take get a lele, what's in the I don't know we have a option, no one can change. Now, con a digital way Bible somebody may go Jebozo. Only him. Why no one a car while a car let them in to care? Mamma hide that's bad character, lazy poo. Or hide it. Or is there find it out? Or say for the fact that they were getting a tomato. Therefore, I'm going to who does that? So, Auntie, only an water. I'm going to your home. Now, so, viewers all over the world, we have come to an end on today's edition of Question and Answer. If you have any question based on today's teaching, kindly drop it on the comment section or DM Ogbuefi and ugochitubelu with the WhatsApp number showing on your screen. Ogbuefi, thank you so much. Thank you. Thank you for joining us in today's program. We really appreciate it. Thank you. And before we go, any advice for our viewers? Viewers all over the world, I want to know the plaque and share with them. He the men can go to get premium in the negotiating about it. I want to add you to some more nature of Balaga family. Send them message in WhatsApp 0805 7837 672. I repeat 0805 7837 672. Mobile 0813 82 43 871 0813 82 43 871. I'm not quite often in the first of the temple, and it's in the children of the temple. Yet I pass this in the leaders say, I am junk or water warrior. As him Nakakaya Mono, as Jaya Mono. As him no Namauchu, no Naifuchu. As him only soon on our watch. Now wouldn't care to. Urge at your joy and moon. Yamoon. Or your phone to town where I want to hear me on. As him only an hour now. Not have to go to the premium. Or if I need to need a look, I want to do. Ask him, I won't know where bro did you at what. They must know you could do. Yagazion. Viewers all over the world, thanks for joining us in today's program. Eze-Ana.